I been my bro. I'm back there. Since club now. I did what's good now. Oh, you feel like you now, bro? I need my true do for guy. God damn, you like Igbo guy, be that, bro. No guy. Bro, I'm not Igbo. Don't call me Igbo guy. Your name not Chinedu now. I'm from Delta State, bro. Delta now, which language now you speak for there? It sound like Igbo, but not the Igbo guy. But even now, we premium Igbo with that. No put like Igbo for there, like, I'm from Delta. So when your mama call you Chinedu now, under which tribe you fall under? Bro, I start to be Igbo now, guy. Oh, you be Igbo now. You be Chinedu, your mama is say, Okpa, you be Chinedu, bro. I start to be Igbo, guy. Yeah, you Igbo, what come now, bro? Ndị be anyị ọzụ anyị na-amaghị n'ife ọ dịkwa na anụ mmanwụ ọ jọgbu onwe ife njọ ọdọ unu fu onye na-ajụ ajụjụ a bụ ndị a na-agagharị ni maka wachọpụ agha na ụfọdụ ndị be anyị amaghị na ndị wabụ maka na ụfọdụ achọpụ ha agha na ụfọdụ ụmụnne m n'ime Delta steeti amaghị na ndị wabụ ma ụmụnne anyị nọ si na Rivers wa ndị anyị na-achọpụ agha na ụfọdụ n'ime wa amaghị na onye be amaghị na ndị wabụ wee jezi na ajụ ụwa si onye ka ịbụ afa ịmana ịbụ onye Igbo wasizi mba ọ bụ na anyị n'anya ka onye na-ajụ Chiedu Okafọ maka ka ndị Igbo nọ n'ime Delta si akpọ Chinedu ọ bụ na anọ ka anyị adịghị asị Chinedu anyị asị Chiedu ka anyị si ekwu edo mana isi Chiedu o isi Chinedu ofu ifefu ka ọ bụ isi ka ide ife ọpụ ha n'asụsụ Igbo ofu ifefu ka ọ bụkwa o nwere ife dị iche dị anyị ife didomiche bụ ka nsi kpụa na ka ndị Anambra na ndị Ebonyi si kpụa ya bụdom ife dị iche dị anyị mana ofu ifefu ka ọ bụ unu fụ ka onye na-ajụ ajụjụ a ka o si ha ga na onye Igbo ka ọ bụ ishu agbalụọ obi asọzia ọ sị ba na ya bụ n'onye Igbo ya gwazi na ya bụ onye Igbo wa kụzi na-ewe ya n'ụlọ ma wa chọ n'ịmụ anyị ajụjụ ọjụ onye adị n'ụfụ ọsị ama na asụsụ ọsụ bụ asụsụ Igbo ọsị na asụsụ Igbo na asụsụ anyị asụ chọọ iyi asụsụ Igbo Okafọ Chiedu onye ọbụla amalani ya tagi ya na be onye ọbụla amalani ka ọ gwa Okafọ Chiedu asụsụ anyị asụ eyi n'Igbo asụsụ anyị asụ bụ asụsụ Igbo ndị anyị bụ ndị Igbo ọsọgoda bụ n'Igbo onye Agbọ onye Ụmụnede onye Ukwu Ani onye Asaba onye Isela Azaba onye Iselu Ukwu onye Ogwashi Ukwu onye Ubulu Okiti Ubulu ụnọ Nkunzu ka ngwa anyị ndị Igbo unu nwekwa ụmụnne n'ime Delta steeti unu ụmụnne n'ime Delta steeti onye ka anyị ga-agụ ma wachi na onwere ụfọdụ n'ime anyị na anyị nwekọ ọma obodo ndị Igbo n'ime Delta steeti mana ụfọdụ n'ime wa amaghị na ndị Igbo ka wa bụ onye mali Chiedu ka ọ gwa ọzọ si a na onye Igbo ka ọ bụ ka asụsụ ị ga-esi dị dịka asụsụ Igbo mana ịbụzi onye Igbo ka isi azazi Chiedu isizi ya na ịbụ n'onye Igbo ka na dị isi azụ Okafọ isizi ya na ịbụ n'onye Igbo afọ anyị na iyi aza bụ afịa ndị Igbo nwee afịa anọ afọ bụ ofu n'ime we afọ a ka na dị ya aza Okafọ ịbịa sịkwa na ịbụ n'onye Igbo wabịa jụkwa ike asụsụ gị ka ya wajụzi ya onye beki bụ ịma na ọgbagwoju n'anya owozie n'anya onye beki ịbụ ọ bụ na inwe amamife uche gete bịa anyị n'afọ bịa maizia na onye Igbo ka ịbụ ofu ekpo kawa gwa ma ngwọ ha ọ bụ n'ụlọ kawa si gwada m na mbụ onye Igbo maka ọ bụ n'ife ọ bụ n'okwu anyị ekwu n'ụlọ ọ dị ka enwere ife bụ ya bụ okwu n'ụlọ m kawa si gwa m si na afa Igbo Ifeanyi na Chukwu afa nadi bụ oyi isizia afa nadi ishi na bụ oyi isizia na ibu n'onye Igbo onye beki bụ nkiribelensi eziokwu do n'onye Igbo ka mbụ biko do na-arịọ peji m nie o YouTube channel m bụ ịgwa ndị Igbo anyị na-efu efu na ndị Igbo kawa bụ efu shukweneu ofufu ka ịnọ
isi na ibu n'onye Igbo ofufu ka ị nọ binie iya asị na bisi jene binie achọ na odibo kawashi wa amụ ya amụ ụmụnne anyị ndị Igbo nke nọ n'ime Bini wee ketielu ndị Bini na akwa na wachọ ịpụ ha ni anya afụ ife befuwa nọ yubu onye nwede wele wee ketie n'ime Delta ndị Warrior dị akpegbu enyi wedi si anyị ka anyị wepụ ka anyị gbanwee afọ anyị ka anyị n'izama afa ndị Warri tupu wee nye anyị local government certificate mana nke dị mgbe ake n'ofu ka okwu wee si dị ọ bụ na ya anụ onu nke bụ nke izizi ya anụ onu ịbụ nwene musi Delta pụ ha ịya so bịa inwe afọ Igbo ọ na inwe afọ Enuani Wagoi afọ Enuani afọ ndị Igbo ụmụnne anyị ndị ọzọ nọ na the 5 Eastern States na-aza afọ nwene m onye Igbo ka ịbụ akpalizi n'onwe n'ilo wee tie yi mike n'ọnụ ọ tie kamera n'ishu jụọ onye beki bụ onye Igbo ka ịbụ ezuzuzikwene wa amụma anyị amụ maka wa amụzi anyị amụ wa si na anyị bụ ndị n'ime anyị na-aba anyị si jene wele ọnụ m mala mụ ọkwa Adani Ọcha 101 ya ekwu ọikpọm Adani Ọma 101 biko donu ndị Igbo be anyị nchọkwa ilu elenye ọzọ na-anwụ ije njeko on the 22nd n'ime ọnwa na Abuja m ga-esi Ibadan jee Abuja ego ụtụmadike ezude nnarịọ biko ndị kwụ m n'azụ ije nini na-ejewo unu mmewa ji fụkwa mụ nna-asị unu biko kunu nyeli m aka ndị dadi na momi biko n'udo nyelinu m aka ka Chukwu gọzie onye ọbụla ka o mesienu.